nwaanyị si nwoke bịa ṅụrụ ala. Dịka nwaanyị iwere iwe ọsị di ya bịa ṅụrụ ala ịma na iwe mkpasu iwe ya bụ mkparị nsọ ka ọ bụ mana ịma na ụka bịa metọ ihe niile ọ bụrụ mgbe gboo enwe ka esi eme ụmụ nwoke mana ọ ga-afọ nke ọzọ ikwuru okwu ya bụ nsọ isi ịkpa nsị na ịgwọ ịma na ịkpa nsị dị n'ụdị n'ụdị enwere nke ịkpọ nsị ime obi mmadụ iburu n'obi na mmadụ ibe ya ga-anwụ ihe aba arụ mana ịma nkwupụta onye kpatara na be anyị agbụgbo ofu obi ịchọ ịṅụ iyi na be anyị ị ga-ekwu ya na obi gị dị ọcha enwe ndị a na-akpọ ụcha bọsị ị ga-abịa bụ ụcha n'obi ihe bụ ụcha bụ clearness of heart ya bụ enwe onye ma obi mmadụ mana ọ ka mma ikwupụta na ịdịkwa na ihe obi gị dị ụtọ ọ bụrụ onwe onye biri n'obi gị mana ị ga-ekwu ya n'eziokwu nwa oyi gbapụta ihe ụkwụ mgbe ịgbata ihe ụkwụ obi gị dị ọcha ya bụ na mmadụ ibu mmadụ arụ karịrị ibe ọgwụ ọrụ tọkwụ nke karịa ibe ya na ọ bụrụ nke obere mana ụfọdụ ama mana mmụọ ji ya apịa ndị mmadụ ụtarị gịnịkwa na-egbu ọtụtụ mmadụ ihe ọjọọ ofe obi ife obi karịrị maka na enwesịrị ọ bụrụ onye gburu ya na-ewe na onye metọrọ ndụ okuru ofe obi a dịka ụfụ ahịa mmadụ iwu ụfụ ahịa n'ebe mmadụ ibe ya nọ ọ bụ ahịa ukwu n'ihe na-abụghị nke ya ọ na-ebute ụfụ ahịa isi na ọ bụ alụ maka na eji ekwu ya bụ ihe a na-ebute ma ụfụ ahịa ga-ebute na mmadụ ga na-atajiri mmadụ ibe ya ahịa o buru onye ahụ n'obi ọ na-abịa gị nso ị gaghị ama na ọ na-abịa gị nso mana oge na-adịghị anya ọ gbaba ka ọ ga-esi wee kọzie nsị anyị na-ekwu ma ọ bụ chọọ ihe ga-eme onye a gbuo ya maka na ọ kpọrọ ya asị ya bụ na ịkpa asị bụ alụ ya biko na-atụfu oge ịma osi wee dị ị na-anya efu na ife dị n'ụka ụka bụ ka anyị kawa ndị kara akasigo inewe anya dị ka ụka anyị fụrụ ụka na omenala bụ ofu ihe ọ na mgbe oge ịta aka anyị ga-akọpụta ya n'uju ịbịa nwere ebe ọ dị n'ụlọ ụka dịka obi ọcha mana ibe mmadụ bịa kwuo ezi omenala ọ ga-adị ka ihe iche ọzọ ọ ezigbo omume bụ ụka isi mmadụ enwe ebe ọ dị n'akwụkwọ nsọ nne na nwa nne na mana ndị a ekwekwa na ha ji ekweta na ọ bụ ofu ihe gbasara ụka bụ ka ndị si ebi na be nke ha ekpere chi ha ka ha si efe chi ha ebi ndụ nke ha ka ha butere mana omenala bụkwa ka ndị ọzọ ndị Igbo si eme efe nke ha afọ m ka m na-ekwu ihe na-egbughị isi ikwere na ya enwere ebe ihe nwere ka o ji amụta oke nwa enwere ihe dị ụfọdụ na-aga ụka mana chufo na-enwere ebe a na-aga ụka dị iche enwere ihe dị ka mmadụ ịga ụka na nwere ka nkụzi nwere ya na-ekwu bụ na ya bụ onye nke Chineke ya bụ na ụka bụ ka anyị kagharịwa abụghị onye anyị ga-akwụ bụ ụka na ihe nkwu ihe anyị kwụ n'ọnụ na ihe ịfụrụ ka m si agha ya kemgbe ị bara na obi anyị na ihe jụrụ m isi ugbu a bụ ka ndị Igbo ga-eji wee bịa eme omenala iri ji ọzọ Chimereze na ụgbọ ọka na-abịa ịgọrọ anyị ji His Royal Highness Igwe Dr. Emmanuel Ugwu eze okwe nke mbụ na okwe Kingdom Igwe Ibe Agwa n'ike ga-abụla anyị na ọbịa ha ga-abịa maka na obi ya ka a nọ ọ ya ga-abịa gọrọ anyị ọjị n'ụbọchị a His Royal Highness King Charles Egbo Woye ọkammụta PhD Igwe Obioha nke mbụ na mbụ na amụrụ Ancient Kingdom ọ sịrị anyị gaba n'iru wee na-akwado anyị chi anyị ụmụ ihe omenala a ga-eji megasị ụmụ ive ịgwa m na ndị agba ogwu na-abịa n'aka ji ọfọ ihe mere mma na ọ na-abịa kedu ka unu si akwadobe ịbịa omere okwuruọra maka na a sị na o tetara ụla atụ mkpe ọ bụghị aka metụrụ maka na oke o si wee dị ịma na ụbọchị a na a ga-abụ gị wee kụzie ilu a n'obi ya ilu a ga-azazi n'ogbu ya Nwafọ eze Chu wetara nke mbụ ọ na-akwadosi ike injinia Pascal Eze n'obodo oyibo ọ natara maka mmemme ọ bụrụ egwu ọ naghị emetụ nwaanyị mkpụlahụla metụ ya aka mkpa ka ọ pụta a kwado ma ọ kwado ịma na nna m tụtara inu wee sị na ọ naghị adị ma agbagha ọhịa ọta ekiribe ya ekiri ọ bụrụ na aka elu ọgwụ ha enwe ka ọ bụ na ha bịa mana ha ga-ezi ozi maka na ịbụ oke ehi anaghị achọ gị n'ọgbọ ebe nwere gị nwa ebe nwere azụ nwee mpụ ibe na-ekwu aleluya gwuru n'ime mmiri mana ihe na-atọ m ụtọ karịsịa MD ọ ya sị na ọkwọ ife omenala ndị Igbo si mechibe ya ike o jeela mba dị iche iche wee pụọ si ebe a wee jee obodo oyibo jee kụziele ha nkụzi
wee fụzisie ụmụ ihe ha ka ha si ebi wee si mba ọ ka mma ka anyị jiri nke anyị yaba isi. Ọ sịrị ka anyị jiri nke anyị na-aya isi wee bebe omenala mechibe ya ike. Ugo nwanne, ekele gị ọkammụta Dr. Francis Edemobi. Asị m na ọ ga-adịrịrị gị na mma. Esi m gaba mụ na ndị nke m na-agaba na udodị. Ana m ekene ndị ọgba anyị na ndị niile na-agba mbọ n'ịfụ na ife a na-aga nke ọma. Isi afọ kwaba okpu ihe na-achịkọta na-edu anyị na Solid FM, UC, the MC, Woma, Uche Woma. Ana m ekele gị, na-ekene onye nke m ọkwa aka m n'ụzọ preche Amaechiwa Ugwuele Wahodo. Ọ sị na ụbọchị ahụ a ga-afụ n'ife ga-emerụ. Ijele nwanyị Oziọma Ejiọfọ, ọ sị na enwede na a ga-egwu ya chinchin dịka oke nwanyị. Ụbọchị ahụ a na-agbachi mbọ ike, ya bụ ihe na-eche ụla. Ogbu ọja si na mba na makwụ na-anụgo ka esi eme ya na ihe ga-emenụ. Ajibọ Odogwu wee sị mba na a ga-egwu ya chinchin n'ụbọchị a. Ndị niile sịrị gaba n'iru, Honorable Uche Anioke PhD, ọkammụta pụrụ iche, ọkwa ya sị mba na ihe a nọọ ihe egweresimesi mee ya ka e kwesịrị imegasị ya ka ọ dị ka o kwesịrị ịdị. Ada ndị Oji River ọ gwuru echinchi na-agbachi mbọ ike wee na-akpọgasị ndị igwe si ndị igwe nọkwa ya. Ada Oji River, Princess Oyi, ọ ga-adịrị gị na mma, Adaeze. Ndị si na ihe a ga-eme karịrị akarị. Ịbịa na ngalaba azụmahịa anyị, Oyechi ọnọ ya chimchim, ndị na-akpọ ya si na ha ga-ewetagazi ụmụ ife. Oyechi ka na-atụ ahịa unu ka ndị ga-ewetagazi nkwụ na egbo ihe a ga-ewe. Ọ bụrụ ndị kpuo efe ewe, ndị si na ha ga-akpụ efu bịa oge anyị fụrụ n'anya anyị ekwe. Ọ dị mma. Anyị ga na-eme ya ka anyị ga-esi eme ya. Enwere ihe ọzọ m na-eme n'izu a na-abụghị iri ji Solid FM, maka na ọkụ agụnyere nwata n'aka okuru ọra o kwesịrị ile ya. Mba, ọ ga-agaji ụkwụ agbawa ụzọ. Ịma na ọkammụta Dr. Francis Edemobi asịgo mụ na ndị nke m wee du ya ozi ya nke a bụ tinyere mụ na ndị nke m wee sị anyị gaba na ewede anyị mebe ife. Onye ọ ka anyị na-emekwa. Ọ ga-adịrị nwoke ma dịrị nwaanyị. Ma ndị ka chọrọ ịgwa m na ha na-abịa, nekwa na akara ekwentị unu ga-eji wee wee m wee zitere m ozi na WhatsApp 070. Ndị ga-akwado ihe anyị na-eme, maọbụ ndị chọrọ ịgba na mmemme anyị na Solid FM, ndị chọrọ ịbịa gbasa ozi n'ụzọ pụrụ iche, ndị chọrọ ịkwado erimji anyị nke na-eme na nwanne echi, kpọọ m na akara ekwentị maọbụ zitere m ozi na WhatsApp 0705 710 7230 0705 710 7230 ma ọ bụ na akpọ Oyechi na 0803 787 8521.